Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ewe m na-arịọ gị nwanne m, biko gbani ya na-esonyere m n'iru akwụkwọ a. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe m kwuru na akụkọ anaghị ekwe onye ọbụla biri n'ụlọ Akụbụzọ nkọsị. N'otu oge ka ndị odibo ya lasịrị, Akụbụzọ nọrọ naanị ya. Ahụhụ ọ hụrụ n'oge ahụ mere ka ọ mata nke ọma na azịza abụghị ọkụ ụtụtụ achọọ ya. Ọ bụghị mmadụ dụrụ ya ọdụ maka otu ọ ga-esi na-emeso ụmụ odibo. Ọ bụ ikedo isi eriri ka otu nwata akwụkwọ onye Abangwu jiri kwe na ya ga na-abịa na-enyere ya aka na-esiri ya nri na ịgara ya ozi ndị ọzọ. Aha nwata ahụ bụ Ụzọma. Mgbe ụfọdụ ọ na-ebi otu izu ụka ma ọ bụ karịa n'ụlọ Akụbụzọ tupu ọ laa be ha. Ugbu a Akụbụzọ amatala na ihe bụ ihe. O jirila ile ya gụọ eze ya ọnụ, matakwa ebe mmiri siri aba n'opi ụgbọgụrụ. O kpebiri n'onwe ya na ya ga-ahapụ ka ya ji gbanwee agwa ya na aka ya jiri eso ụmụ odibo ya. Ọtụtụ ndị mmadụ amalitela ikwu na ọ pụghị ịlụta nwunye n'ihi na ọ dịghị nwaanyị siri n'ezigbo ụlọ pụta ga-ekwe tụọ onwe ya mkpọrọ na be nwoke ọjọọ. Ha sịrị na onye megburu odibo ya ga-emegbu nwunye ya n'ihi na a na-esi na ntụtụ ụkwa ama onye ajọ ọrụ. Mgbe Ụzọma bịara be Akụbụzọ, ọ dịghị odibo ọzọ ọ hụrụ ga na-enyere ya aka iji mee ka ọ ghara ịgbala. Akụbụzọ anaghị eti ya apịa ya ụtarị, ọ naghị awọ ya nri. Ihe ọzọ kpatara na ọ naghị emesi Ụzọma ike bụ ka ọ dịrị ya mfe ịkpọta ụmụ odibo ọzọ. Ma ndị obodo Abangwu amụsịala ya otu esi amụ akwụkwọ, chọpụta na nkịta anaghị eri nsị ya. Ha kwuru na ha agaghị akpọnye ya ụmụ ha ọzọ ka o megbuo ha n'ihi na anaghị ahụ isi n'anya kpuo. Agwa ọma ọ na-akpaso Ụzọma emeghị ka ha gbanwee echiche ha banyere ya. Ha sịrị na ọ na-emetụ Ụzọma mma n'ihi na ndị be ha bụ ọgaranya. Ha kwuru sị, onye a maara otu o si eme agaghị aghọgbu anyị. Onye megburu ụmụnne ya ha na ya ṅụrụ otu ara, ọ bụ onye ka ọ ga-ahụ hapụ? Ahụhụ Akụbụzọ hụrụ tupu o nweta odibo ọzọ enyeghị ya ọnụ okwu. Nke a agaghị eju anyị anya ebe anyị maara na ọ dịghị onye ga-ekwe iji anya ya hụ ntị ya n'ụlọ ya. Naanị onye ntị chiri ma ọ bụ onye kpuru ìsì ga-asị na akụkọ Akụbụzọ bụrụ ya ihe ọhụrụ. Otu ụbọchị Akụbụzọ gara n'otu obere obodo dị n'akụkụ Abangwu. Aha obodo ahụ bụ Amakụ. Ka ọ na-aga n'elu ịnyịnya igwe ya, ọ hụrụ otu nwatakịrị nwoke aha ya bụ Chinedu ka ọ na-egwuri egwu n'aja igwugwu. Aga m adọbiri ya ebe a nwanne m. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ
eri eri. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewonu, ka o mesịa.